Buzondo. Imano Berolu Native Bunasi. Umibo Chiaria. Umibo Chiaria. Pambose oneti. No toto na bale ono na kuzi. Ezana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi. Ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na-eje mmanụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi. Ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na-eje mmanụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple. Ọ ya adị. Maka na eziokwu anwa chacha. Ndị ụka erighị anyị o. Fọdụ mba gị o. Ndị ọcha eri anyị o. Fọdụ mba gị. Fọdụ asị kara aka. Ngọrị ụmụ Igbo. Si anyị rapụ nke anyị. Na nke fa ka mma. Buru Baịbụl gaa. Akwụkwọ akụkọ. Mepekwa chọọchị fa. Ọ bụrụ ụka abịa. Mana Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si na ọma mme. Ọdịnala amanwụ chacha. Oge ọbụla ọ na-eti. Ọ nọ na nkuzi. Chukwu abịa ma gbagube. Ọdịnala ya adịghị. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi. Ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na-eje mmanụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi. Ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na-eje mmanụ. Ọdịnala ya dị gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi. Ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi EZE-ANA Ugochi tubelu na-anọkwụsi ya. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi nụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taata bụ orie, a sị na orie taa ya eritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. A sị m na akakaka ya amaghị na jijiji ya amaghị. A sị m na ọkwụrụ ile echi anyị n'ukwu ya eji ya. A sị m onye sị na anyị ga-adị mma na onye a ga-adị mma, mana onye sị na ya ma adị mma na onye a ma adịnata mma tiri ụwa agwụ ise. N'ụbọchị taata, isiokwu anyị ji bịa bụ signs of a cold one. Ejiri mara onye agbọrọ ọrụ ihe ọ ga-abụ ọ bụrụ na ọ na-eme n'ebe ị nọ. Ị marụ nke bụ eziokwu na n'ịbụ onye nwere ọgbụgbọ oku. Ị marụkwa n'ihe ị kwesịrị ime ka ị ghara ịgaghị ụzọ. Ya ọ bụ isiokwu anyị ji bịa. Ife ọ ga-abụ ọ bụrụ na ọ na-eme na ndụ gị, that you should not ignore. Onye bụ isiokwu anyị. Mana bifo anyị gaba n'iru, echefuna na aja anyị na-achụ kwa ọnwa Nọvemba na-aga n'iru. Ọ bụrụ for any reason na isonyewughị na aja nke a, ị nwekwara ike ịkwadowe maka nke Disemba. Ya ebidokwa na Disemba 6th, last kwa for 14 days, end ya na Disemba 19th. Onye bụ ihe kwesịrị ịma. Ya oge anyị ji achụ aja mbụ n'elu aja ịpụta ihe n'isi friends and well-wishers anyị all over the globe. Anyị kwuru ọrụ mmụọ anyị na-alụ na distance abụrụ ebere ya. N'ụbọchị taa,
ihe anyị ji wee bịa wa anyị jikwa kaadị anyị na-enye our fans only. Anyị ji MTN 500, anyị jikwa Glo 500 airtime. Mana bifo anyị gaba n'iru isiokwu anyị ji wee bịa, ọ bụrụ na anyị mechaa introduction oge ga-erunu anyị kpọọ onye bụ kaadị maka ndị fans anyị only. Isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taata bụ ihe ga-abụ ọ bụ na ọ na-eme gị mara na akpọrọ gị ọrụ, ị mara na ihe ị na-ediri bụ ka ị gbaa afa wee dị double shot. Nke bụ isiokwu bụ na ị ma aganata n'iru na ndụ a unless nọ n'ihu ọrụ gị. Yes, unless na ị nọ n'ihu ọrụ gị. Ọ nwego mgbe kụziri ụdị dị iche iche na ngalaba dị iche iche ndị akpọrọ ọrụ n'ụdị dị iche iche, wee gwa gị n'ala Igbo na-enwere ndị bụ ndị amụma. Enwere ndị kụrụ amụma n'ala Igbo. Ọ dị ka na-emekwa ya ruo taa. O nwere agbụrụ ọ dị na ya. Agwaghị na enwere ndị bụ ndị akpọrọ ọrụ, ndị nchụaja. Gwa gị na enwere ndị bụ ndị aka ji ọfọ. Ụkwazị gị na-enwere ndị bụ ndị dibịa na ndị owu mmiri, ndị na-arụ ọrụ nwaanyị mmiri. Enwekwara ụdị ndị a popular dị a na-akpọkarị eze nwaanyị na saịdị Anambra, mana ndị Enugu na ndị Imo nwere afa ha na-akpọ. Ndị Imo na-akpọkarị owu mmiri, nwere afa ndị Nsụka saịdị na-akpọkwu ha. O nwere ọrụ ndị dị iche iche na ụdị ngwa ndị ụsọ dibịa afa. So o nwere ndị akpọrọ nwe ndị wụ sọ ọgwụ ha na-enye bụ ọgwụ eji achọ nwa. Yes, o nwere one family na be anyị ihe a na-enye ji mara ha ọgwụ ndị na-achọ mkpụrụ nke afọ. So ekere ọrụ eke. Now ihe njọ ka ịghọta bụ ihe ọ ga-abụ ọgwụ na ọ na-eme. Ị mara na ịbụ onye akpọrọ ọrụ, then ị marụzie na iwe onye akpọrọ ọrụ, ị marụzie the aspect ebe akpọrọ gị. O nwere mistake ndị mmadụ na-eme na ndụ a. Ọtụtụ ndị mmadụ na-achọ ka ha mewe ihe onye ọzọ mere wee gaa n'iru. Ihe a bụ copyright. Nke bụ isiokwu bụ na ị ma aganata n'iru until ị nọrụ na ya bụ ọkpụkpọ oku a akpọrọ gị. And ị nọ n'ọkpụkpọ oku a akpọrọ gị, ọsọ kwegharị ya bụrụ na ndị nọ n'ọkpụkpọ oku ọnwa buru ibu. Ihe agadịrị n'ihu maka na ọnya ka eji kpọọ gị, maka na ọnya ga the entities of powers that follows you, ụmụ mmụọ dị iche iche, agwụ niile so gị nụ, that it towards that, because that is all exactly ihe eji wee kpọọ gị na ndụ a. Mmụọ niile gị na-aso from the spiritual realm down to this gross material will be working in a harmony to make sure they succeed, because onye ọkpụkpọ oku gị. Mana ịma problem ndị mmadụ na-enwe, ịchọrọ ka ị nọrọ ebe ndị ọzọ nọ. Atụrụ sogwanyere ewu, ọkwa eziokwu, maka n'ihi na-ege ihe mmadụ nwere ike ikwu. Enwere ndị akpọrọ ọrụ ka ha bụrụ kọọ dibịa ọdịnala, mana ha na-ege ntị ihe mmadụ na-ekwu. Ụfọdụ ya bịa na nke eze-ana ya na ya ma na ya agbọrọ ya okwu, na ọ bụrụ taa ka ezibere ya n'ozi, mana nke eziri na mmụọ. Na-enwekwaziri nke ndị mmadụ na-ezie mgbe ọbụla o jelu n'ọgbakọ dị aṅa. Mana ka ya gwa m eziokwu na ya chọrọ ịrị ya n'usoro ụka, usoro pastọ maka na n'uche na ụka na-ewi uche na ndị mmadụ ya karabata ya ọkpọ oku ya n'usoro ụka. Nke bụ eziokwu bụ na ịchọ ka ipulu crowd, yes, ihe aka pulu crowd n'ụka, that pulu crowd eju.
maka iyi na agbụrụ eriri eri mana I can tell you na ọma adịgide onwe some of these pastors mụ ha ya agba afa ha ije na ministry ha nwere thousands of people. They command crowd. They have a crowd. Yes. Mana ọ bụrụ na ha na-alụ n'usoro ọdịnala ha menwe such crowd. So ụfọdụ believe na ụka ha jelụwa n'ụka ebe a ga-enwe crowd because na ụka majority ndị mmadụ akarịrị ha eri. Therefore ụka ya command more crowd. Therefore ha chọọ ka a gaa na side ha because na ha na-eche ihe mmadụ na-ekwu or because na ha na-achọ etu ha ga-esi wee nwee nnukwu ego. Yes. Mana mana oke soro mmiri oke soro ngwere ma mmiri ọgọcha ngwere na ọhịa aka oge ọkịma mmadụ niile enwero the same ọkpụkpọ oku. Enwere onye a ga-akpọ o decide ya ka ọ gaa n'usoro ọzọ ọ nwekwa ike gata obere mana ọ meru the height a chọrọ ka o luo. Like oge m bidoro ọkpụkpọ oku m agwara m na ọ bụrụ na m chọrọ ịlụ ya n'ụdị ministry I can easily do it. Mana na ebe ọkpụkpọ oku m dị bụrụ ọdịnala administration m yuzuo ọdịnala method wute ọdịnala method na mba dị iche iche ga n'olu m maka ihe ụdị ọkpụkpọ oku akpọrọ m. Ya and for me I'm comfortable ebe m nọ maka na ọ bụrụ nọ ịbụ ụzọ gbọba ma ọ ịpụrụ crowd ma ọ ka anụ aha gị. Some of those evangelists na-anụ afa ha ma ọ kpọrọ nwa ha pastor ma kpọrọ onye ọbụla ihe na-etu a ọ bụrụ na ọ dị alụ n'ụka ọ na-arụ as ministry o menwe such crowd ọ pụtara na ọka onye na-arụ n'usoro ọdịnala nwee agwụ maka na agwụ the spirit no behind every man's gift. Take it or leave it. Mana ọtụtụ ndị mmadụ na-like because of ihe mmadụ ga-ekwu and because of na ha chọrọ ebe ha ga-enwe crowd maka ọ marugo na if you are running a ministry ga-boast of thousands of people per crusade or per night na program gị na ịmarugo na ego onyinye adrọpụrụ ebe anwa ga-run into millions. No more less than $1 million ga-run. So by so doing the person is making huge amount of money. Mana ọ bụrụ ime eke ego bụ ihe dị mkpa. Ihe dị mkpa kelo ebe ọ ga-abụ ịnọrọ at the end of your call ije ozi gị asị gị nwa m n'ijere ozi gị ọfụma because o nwere ebe ị ga-anọrụ jee ozi a ọnọdụ ka instead of ịbụ a soul lifting personality ka isi n'aka gị tọpụ ọtụtụ ndị mmadụ na-agbụ ị bụrụ onye na-abụ dị na ndị mmadụ esi n'aka na-eke ntụtụ ndị mmadụ agbụ maka ihi na ị nọ na position where you will see the truth you will not be able to say it because of no ga contradict the method iji eme ya administration. Example ọ bụrụ na mmadụ na-eji n'aha chi ndị ọzọ ndị mba ọzọ wee na-eme administration ya ọ bụ ọsọgwarị na ọmadụ nke bụ eziokwu ọ maara ike ichenji ọ ya continue like that because of ihe mmadụ nwere ike ikwu ọ chọrọ lose members. So ihe na-ekwu na awụzara admonition ọ bụrụ na akpọrọ oku find out etu esi kpọọ oku nwanne lụọ ya etu ahụ o si wee dị original. Isi na ka ị lụọ ya na-agbọrọ ogo dịka dibịa isi ka ije lụọ ya asị n'onye ụka ịghọtara ya. So ọbaro you are deceiving yourself at the end of the day. Abụrụ na ịgbagoro wee kere ohe a ga-eje kwụgwọ ụgwọ ga-akwụgwọ ụgwọ as well done son, you have done well. Ka ọ bụ na ịgbara ọsọ mana ịgbara at the right track. So be careful. Now ihe na-achịkọwalụ gị bụ akpọ oge oku kwuo na that lane akpọrọ ka e nwere ihe eji kpọ gị na lane anwa maka ihe eji kpọ gị na lane ahụ ka ị wee zute ndị kwesịrị izute.
problem ga-abụzi na ihe mmadụ nwere ike ikwu n'ije ozi gị. Problem ga-abụ na ka ị wee nweta ego ma ọ gatara ya. Problem bụ kedu ihe a chọrọ ka ị mee. O nwere onye a na-akpọ prọfet a na-akpọ Jona, a gwara ya jee obodo Ninive ka ọ ga gwa ndị mmadụ ha ka ha si n'ihe ọjọọ pụta, ihe awokpoke, mana ọ jụrụ na ọma eje ya wokpoke maka ihe na uche ya bụ na ndị Ninive dizavụrụ ka ha nwụọ n'ime mmehie ha. O wee jụ wee banye n'ime ụgbọ maka na onye a kpọrọ ọnụ. Let me tell you what you don't know. The forces of nature can destroy many people because of you if you refuse to do their work. Yes, they have done it in the past. Ọ bụrụ na ịjụ na ịma akpụzi oku akpọrọ gị, enwere ike iji maka gị nwa ka o serve as a deterrent to others. Enwere ike iji because of nwa gbara film na family gị. Enwere ike isi na gị nwa maka gị nwa na-eji ole ya arụ ọrụ dị n'ụzọ gị kwatuo ọtụtụ ndị nọ na ngwurube nna gị. Enwere ike iji because of nwa tinye mmadụ n'ọnọdụ ịkụ ọta. Enwekwara ike isi na maka gị nwa na-eji ole ezapụ ka mmadụ ga n'ịbụ onye nne ịjụ na ịma azụ oke akpọrọ gị. Ị ma na-enweghị ọtụtụ ndị akpọrọ oku ka ha zụ oku ha jụ na ha ya arụ ya ekechi akpa ngwa ha. Ị ma na o nwere ndị jụ na ha ama arụ ya, ha na-amụ nwa na-anwụ. O nwere otu onye debere na-ekwu okwu, ọ bụrụ na problem ya bụ na a na-amụ ọ na-anwụ, o chere mmadụ na-eme. At the end of the day, ọ bụrụ na ọ bụrụ mmadụ merie mana ọ maka nnupụ isi ya. Onye mụrụ ụmụ 8 megide ofu ọnwụnwa ụfọdụ afọ gbaa ka o ji gbapụ ọsọ, okwu wee pụọ ya ọsọ, o kwetazie na ya ga-arụ ya. Mana ọ bụrụ na ihe o kwetara n'oke dat burudala pịawa azụ niile o nwetara wee je lụbazie ọrụ a with force ọkarịa ya. O nwere ndị atụrụ ọrịa. O nwere nwa eze nwaanyị mma Abaga, side Abaga, yes, I can't remember her town exactly. Ọ jụrụ ya ya arụ ọrụ. In fact, jụrụ ya sị na ọka alụwa na ụdị ministry jee join. Ị mana ndị a nwere call ije ministry hapụ na ị nwere call instead of the onye nwe ministry ịkpọ gị wee mentọọ gị ka ibido ya own ministry. Ime ihe ọ ga-eme ọ kpọrọ gị tinye na prayer group ya. Ọ kpọrọ gị tinye na ndị o ji eme minista ndị o ji eje ebe ebere anyị nwere na-ewere ego na-etinye n'akpa na-enyezi ụnụ peanut maka na ụmụ anyị nwere onye ama instead of ya nwee isi gị jee zaka ọlụ gị all few honest words ga-agwa gị. If not, ije ha anatụ anụ ụkwụ. Ana m agwa nsị na-eji amụ ya kpọrọ ọrụ ịtụ anụ ụkwụ na ministry. Believe in me, ọ bụrụ oge esi ego ozi gị join ya group ministry ya ndị na-ekpe ekpere. Ọnwụ na ọnwụ select the few ndị nyere ya na-awụ ya ekpe ekpere, ị ga-eso amụ ịfụ ọchị ije dị ọrụ dị aṅa ọkpọrọ gị. Ihe o ji akpọ maka na inwe talent that ihe a ka ọ na-eyuzu. Ịghọtara ya? Ụdị ihe na-etu adị mmadụ nwere ọkụ. Nwaanyị a na-agwa wee jụ na ọ ya arụ ọrụ tii n'aja kụnye ya ọrịa n'ara ya. Ọ bụrụ kansa nye nwa na onwe ya ejichago jee ma UNTA jee everywhere ka ọ mara ihe na-eme na-eche ya. Ọ bụrụ kansa mana ọ na-akọ ọkọ ọfụma. Ịghọtara ya? Ọnya mere o ji wee je bido zokwu ya. Mana ọ bụrụ na ewepụrụ ọrịa ọya ọ maara ya. Etu a ka ọ dịkwa ọtụtụ ndị mmadụ. Enwere ọtụtụ ndị akpọkara oku ha jụ na ha ya arụ ya eme ha nwantị n'ọdọdụ. Ụfọdụ ka ekechiri akpọ nwa ha, ụfọdụ ka emelụ many things, ụfọdụ ka ha tiri ọrịa ha bụrụzie ọrịa ahụ alụba. Ọ nwe otu onye mma ọgwa dibịa ka ọ bụ mma na nne ya bụ nnukwu dibịa. Otolitesi mbara ya chọrọ ịrụ dibịa maka ihe mmadụ ihe o ji emepe ministry na Anambra steeti. Ma bụ obodo maka mkpọ ụfọdụ ya amụ ya o wee mepe ministry n'ihe mere ya. Ọ jụ na ọ ya ejezi okwu nne ya nwụọ na mgbe akpacha nne ya
ị ma na ọ bụ nwa accident akịa doctors treat ka ta treat ya ara agba ya ọgwụ dịka adị agba no healing nothing doctor megide ike gwasị na ya emechara treatment niile ya ma ya nwere ike inye ihe kwụsịrị n'ụkwụ na ya ebe aka ebe ha gbaa ka nwatakịrị a ji wee bee wee sị mba kpọwa ndị otu esi edo biko na ya ekweta na ya alụ dibịa mgbe ahụ kwetazi na ọ ya alụ dibịa o ruzie echie dọkịta bịazie ịgazi wọdran bịakwazie n'ebe ọ na-asị nwoke na ahụ adị ka ohi iri okwana na play na oyi hiri ego enyezie ya ọgwụ gbawazie ti ahụ ya dị ma taa ọ na-alụ dibịa mụ na ya ka fụkwa last month yọtara ya na-agwa gị mana ọ na-arụzie na ahụ ụfụ ti na ahụ ya agwagwozie yọtara ya mana ọ bụrụ na okwedozi oku akpọrọ ya nwere ike mata ahịa ahụ merie elu asidenti ahụ ma ya nwere yọtara ya ọnwụ onye a na-akpọ Jona dị n'obodo Ninive ọjụ wee gwa anyị wee kwuo na azụ na orie nnukwu azụ na orie wee jee n'obodo Ninive mọpụta ya onyegbe ọ na-ezi afọ n'onwe n'obodo Ninive ọ sị obodo a o wee jee n'ukwu osisi achọrọ ka nwee ịma ihe nji ala anyị na-akụzi nkụzi anụmanụ atụ bụ ilofu ihe m kwuru taa atụ mma wee jee n'ukwu osisi ka o bịa zoro ndo because ọ nọgo na line of na a ga-apịawarịrị ya azụ the forces of nature doesn't care ha kpọgbuo osisi can you imagine ị na-akụwa dị aga otiri mgbago akpọgbuo osisi destroy ya a creature a tree n'ọrụ onwe a destroy ya a tree kpọnwụọ ka e wee dịchọ na anwụ na-achanụ na-apịata ya ọfụma mgbe akụ ji wee sarenda wee pụta izozi asị ebe the forces of nature can destroy tree ka eme ka eshọ na nwere ihe ọbụla nyere m shelter nke bụ eziokwu bụ na gị nwa bụ nne nwee ike jụ na ihe arụ ọrụ otu mkpụrụ nwa gị anwa jere obodo oyibo ị na-ehe obodo ọnya bụ onye ga-echenji family situation financially ya enwechi onwere ike inwechi ụda alụ ọkụọ ya ime ihe eji apịwa nwa gị azụ ka i wee nọrọ n'ụkọ maka na nwa gị ahụ ọnọdụ ya dị mma olota gị nwunye ị ma na enwere ike ime nwa nwaanyị nụtara ezigbo di jere di ya enwe shoda achụọ nwa nwaanyị maka na ama na nwa nwaanyị nọrọ na ezigbo di na-eme ọfụma di ya a na-ebutere ya asị ezigbo ọgụ ji ego because na ịzara kọlụ gị that marriage asa ịma that na ịzara kọlụ nwere ike ime onye che ịbịa n'ọnwa gị ọgbachi ya azụ ịma na gị nwere onwe gị bụ nwaanyị nụrụ di nwere ike jụ na ihe adụza kọlụ gị na-enwere ike esi n'aka di gị nọkọta ọkpọ gasị ọgwụdụ nke mbe one day this man jụọ ya wee sị m nke bụ eziokwu si ya nwunye gị a ọshitụgo ọyụ ọsị mba nwunye gị owerego ọnụ o ji eri ji eri ede ka ọ gị ifo one day nwunye gị onwe gị ụbọchị si ya mee ihe o mere ọchị ọsị ya mba sị mba si onwenugo the highest thing a woman can give the man is respect nwaanyị onwe na ụbọchị o disrespect gị ọsị m mba ọsịmụka ya gwa m nke bụ eziokwu na nwaanyị ya bụ ekutu mmadụ mana na ya mara ihe na-awụ nọkọta etu a iwe afọ ya iwe a na-ewu ya ihe na-adị ya mma bụ ka ya chụpụ nwaanyị ka ya chụpụ nwaanyị efe ọ na ọmara ụma ihe m na-achọ ịkọwalụ gị na gị nwe onye a kpọrọ ọrụ wee jụ na ime eje n'ihu ọrụ gị a ga-ewetara gị mpịawa azụ have you asked yourself why ọtụtụ n'ime ndị a kpọrọ ọrụ ọkpọrọ onwe ha ọkpọrọ onwe ya pastọ ọkpọrọ onwe ya ndị nwe ministry ọkpọrọ onwe ya dibịa ọkpọrọ onwe ya eze nwaanyị have you asked yourself why eji wee nwee greater number of divorces otu nwoke na I can tell you ụfọdụ at least half of those so-called eze nwaanyị in Africa half of it is either na always divorcee or always single mother. Even though we onye dịkwana ebe anọ gị ma na ịchọrọ azụ kọlụ gị nwere ike ime uche nje mind tomorrow jidere ọrụ ma anọ gị ị mara na onye a nwere ike because of ka afụtashọn na-etiri n'ọnọdụ ihere onye a bịacha bụ ụlọ wee kwuo na ya anọ gị nwere ike ọpụta echi abịa na nlọ rie ya egwu nwere ike ọfụ ihe dịka masquerade na-achụ ya ọsọ na nlọ ọfụ ihe dịka masquerade a na-achụ ya ọsọ
ọtọ ọnụ masquerade atọ ọnụ ọ bụrụkwazi ihu nwaanyị o jere nụ ọ bụrụ nke ya anụ nwaanyị ahụ o chenji ya mind kọna maba ndị asụ na-asị ọka Emmanuel abịachara bụ ụlọ na ya ga-anụ gosiri interest nkịta na ọtụbago gị ime dị na ọ ya anụzi ma ndị ugwu esi nke ụmụda isigoro ka ije wepụ ime ịma na ndị ọzọ na-eme n'Afrịka gị nwa bụ onye akpọrọ ọrụ ije mee ihe nke ga-apụ iche anyị dana itiri isi gị ọ na-ịkọ ndị mụ ya ulu ma ọ bụ na ịmụrụ ya amụ ihe eji isi ji ije ịmụgoro ya amụ anwa ịma afụ helpa n'ụgwọ onwe onye ga-ehepụ gị people will abandon you ị ga-eje nze wee kpee ekwere ị na-eme ka ịchọta helpụ atụwa ọzọ ịmụọ ọzọ n'ụlọ ịfụnanya na abụ helpers na-help ndị ọzọ will never help you yes akpọrọ gị ọrụ ịgbalịsin eji ma ndị Jona wee marụ gị atụ so that because of Jona ka afụ na o jere n'ihu ọrịa ka afụ sure na-anapụ ya ihe ọbụla ga-ewetara ya comfort ihe ọbụla ga-eme ka ọ ghara ije n'ihu ọrịa eji maka destroy ya tree gịnwa ọ bụrụ na nwaanyị ma ọ na ọmara eji gị ga-eme na ịma azụ okwu a maka ihe niile eso ụtara n'elu a na ọkwa eziokwu maka ihe na-ewu dị ime a na ọkwa eziokwu ịbụ nwaanyị di gị na-anụghị ọfụma maka ihe iwe sị na ime eje ọrụ a ka ọ bụdere ewu dibịa nwaanyị ọka ije na nwarị ọkụkọ agbarie mara eji gị aghasa ibu nwoke na iwu nwaanyị ibu nwoke jiri ya arụ ọrụ a sị na ịma alụ ọrụ a ọba ya agwa na ịma alụ ọrụ a mmadụ ejighị collapse ofu ya n'anya na I'm a living witness o mere m my ex bụ a type wụ na she doesn't shift ground yes the time we discussed about it if you put okwu na ịchọrọ ịlụ ọdịnala ọ ga-reject ya into the and had it been that ndị afụrụ anya yuzuru ụzọ dum wee gbasa that union believe in me ma nọ n'ihu ọrụ nta ọ na ya mara eji gbasara ka m ji wee sị na I did everything humanly possible to make sure that that marriage starts. It collapsed. It collapsed. You know, now, etu akọ dị gị nwa and nke bụ eziokwu bụ na ọ mgbe ihe dị na-ameziri na asị na ọgwụ ndị a bịara ọrụ so ihe ndị adịkwubi ya bụ na enwere ike ịgbasa ma na-enweghị ụfọdụ ụmụ nwoke nwụrụnụ maka ihi na ha abụ stumbling block na nwunye under their roof na nwunye amarụ nata ka amaza ka ọ amarụ dibịa ọchịrụ dibịa ya na be nne ya ada o nwere ike mmụọ enega ya na be nne ya ma adịrị ya conducive nọ na be die ka ọ ya arụ ya anọ n'afa die ka ọ ga-arụ ya nwoke a na-achukwu ịmara o nwere ụfọdụ ụmụ nwoke na-apụ n'isi ya inwe ike si ya nwaanyị na nwere ebe na-eta adị na-akpọchide ya ụzọ mgbe ị na-eme na ụdị na-enye punishment ya obe akwa ụmụ mmụọ ozi ya agbanyere fim ụfọdụ some men have died yes ụfọdụ ụmụ nwaanyị their marriage collapse because na they are tried to stop their man from answering the call marriage collapse n'anya ọ bụrụ na ọ biznes gị ị na-eso ụta n'elu and business was doing very very well ị na-afụ ego business ofuwe ego anwa maka ihe na business ọ na-afụ ego ikiaro about ịza kọlụ gị ịfụta ndị nwere kọlụ ndị na-aza kọlụ asị ndị ejiri ego ndị ụwa na-atụ n'ọnụ nwanne a ga-akrọmbụ ya biznes ịfụnanya na-abụ o doo anya na biznes a na-enyebu huge amount of money iji ebuga na biznes ahụ enwere ekwesịrị ka o collapse ị na-ajụzi onwe gị why this business ji wee collapse ọ ga-ebido like film ọ ga-ebido before na-akpọchi biznes gradually
at a stage ime analysis of can your business grow, and your business is nose diving. And if you continue like this, time will come when the business will crash. Yes, the phone your business but original. And the obrona ni want good customer service, obrona ni bad market, obrona ni idea may your best, mani mecha kete. Or they can business in our body or tomorrow, they want to sit there. Or they can body or you go to Sagolo to Hene back and ebe. Makane chop that body with the root, the cause of their problem. You know why? Why is that dog as in my own? Here, that pure gas over there. No one somebody is in tears. Onye na-ebe akwa. Ọ ya ka nji agwa ndị mmadụ. Ọ bụrụ na ịbatago n'ọdịnala, try ya 6 months, 1 year, the fraud changes. Ị nwekwara ike try ya, but it's allowed. Yes. Especially ihe na-eme gị. Ị dị afụ changes at all. Mana ọ bụrụ na afụ changes gradually, stay where you are. Maybe you are passing some phase. Mana o nwere some problem. But before you make the importance of activating the inner power using your spiritual exercise. By so doing, more we develop colony megi on our family prayer chair. They are working truly. Now, why you are suffering this is as a result of this or that. Now, this is the time for you to visit social person for help. So what I have problem you need to be so person can we help then a man he may not gaga. So then that's what allows your spirit to lead you. More you have to anya go kije na ka onye ọzọ. Maka na enwere mmadụ na nwere ike inwe this problem. Make go me chikwu na egwu. Na mmadụ na-abụ nwere problem nwere ike ije na nke ofu onye agbara ọrụ. Ụgbọrụ chọọ ọrụ ofu onye nwee testimony onye nke ọda nwee testimony. Reason bụ na ọ bụrụ mmadụ niile a ọ bụrụ onye a ga-ekwupụrụ onye nke ọzọ. Example, ije go na akwụkwọ ndị ụka ọbịa. The whole thing na Jesus ndị ụka ọbịa according to that biblical story in the Bible. The whole thing na ọ gwọrọ mmadụ niile nọ n'Israel. Ọ gwọrọ mmadụ niile. Ị ghọtara ya? Yes. And don't worry any minister or any called one ga-agwọ mmadụ niile nọ n'ọdụ ọkpọsị. Nwa ofu onye ga-asọ problem niile nọ na community ya from A to Z ọdụ ọkpọsị. In fact, nwa ọdụ dibịa ma ọ wee called nwa ọbụla ga-asọ problem of ndị bịara na ministry. Example, ọ bụrụ na mmadụ 100 cross party ya ma ọ na mmadụ 1000 cross party ya. Ọ bụrụ na onye a nwee 90% success rate, ọ dị very high. Ọ na-eme ọfụma. Mana ọ ga-enwerịrị ndị ga-cross party ya ndị ọbụla anya ga-solve their problem. Quote me anywhere. Ịghọtara ya? Ọ pụtara na ike ya bụ onye a kpọrọ ọrụ atako. Ọ pụtara. Mana ihe ọ pụtara bụ na ọ bụrụ onye nwa ga-ekwubiri that particular person asọvụcha problem ndị nke ọzọ ndị ọzọ na asọvụrụ nke ya. Ihe ọ pụtara bụ na ike agwụna ya ya na ebe ebere na ga-elid ya to the right person ga-akwubiri okwu udo obi dị ya ka problem wee na. Now, o nwere ike ọ bụrụ na ọgụ nwa bụ that person ga-ekwubiri onye ahụ okwu ka o nwee udo obi. Mana ị nọrọ n'ihu ọrụ gị, ị ga-anọ na-enjoy business gị, ihe ị na-eme na-aga, a na-ego ya smartphone, ị na-enwe aṅụrị, ị na-ebuga, while somebody nọ na-akọ ụta. Akwa ahụ ọ na-ebe ga-emetụ Chukwu n'obi. Akwa ahụ ọ na-ebe is crying for help in the spiritual realm. Akwa ahụ ọ na-ebe the entities of powers and forces of nature will ensure that na no nwetalụ help. Ihe a ga-emezi wụ abịa pịawa gị nwa na onwe gị azụ gị nwa na onwe gị bụ onye ọ bụ ọrụ ya ịga n'ihu ọrụ gị. And nke bụ eziokwu na ịga n'ihu ọrụ gị etu a ga-esi wee connect onye anwa to you ga-adị gị nwa surprise. O nwere ike onye ahụ nwere ike ị na-abịrịba na Abia steeti. O nwere ike onye ọ ga-adị nwere ike ọ bụrụ cousin ya nwere ike ịnọ na Lagos ka ọ ga-agba na fon si ya
brọda ya o nwere ike gị nwa nọdụ Nnewi ma ọ nọrọ Oraifite o nwere ike ọ bụrụ kọsịn ya nọ na Lagos ma ya sị na brọda na amụghị ihe a na-eme eme na biznes ya na ya ghọtarozi nnọọ nke nakwa ihe na-eme nakwa ihe na-eme ada o nwere ike kọsịn ya nwa nọ Lagos ọ bụrụ na ọma m o nwere ike sị ya na o nwere onye ya ma na Ogbuefi EZE-ANA Ugochi tubelu ka ya ka ọ gbaara gị afa ịfara ka dịle nke si wee ga yes a ga-ele nke gị to onye ahụ ọ bụ ọrụ ya na ọnya ga-ekwubi okwu and onye ahụ ele nkiri to gị nwa maka ihi na amere ihe kwesịrị ime onye ahụ ele nkiri nwere iri si eji wee ele nkiri ọ bụ na ọ ga-ekwu na ikwubieri okwu enwe udo obi mana ihe na-eme ụnọ nwere ike ịkarịrọ mmụọ so gị along ka lead you to the right person destined for your help. So onye na-achịkọwa bụ mgbe ọbụla ị pụtalụ na-enwe nsogbu ihe ọbụla na-enye gị aṅụrị we crumble nwanne na onweghị anya it could be marriage, marital stuff, it could be financial stuff, it could be health stuff, it could be whatever mana that thing ọbụla na-enye gị joy we crumble nene o nwere ike iwu na iwe onye nwere kọ nke bụa ọ bụrụ na iwe onye na-abụ mmadụ mejọọ gị owute gị ibe arịrị n'ihe ahụ onye ahụ mere gị onye ahụ enwe shoulder yes o nwere ndị ọ na-eme ọnwụ mego m ọtụtụ mgbe o mere m ọtụtụ mgbe onwe onye nke m bịa gụta ihe nkụwa akọwa akụkọ ihe mere m ibiri mgbe m nọ n'ụka ọbịa ma amatabọdụ maka ọdịnala mmemechaa alụwa ọdịnala o nwere ọtụtụ ndị mmadụ nyere aka n'ụzọ dị iche iche at the end of the day ihe a jikwa m ụgwọ bụ ihe ọjọọ nke bụ isiokwu na m ejiri ọnụ a njiri iji eri ede si ha nwụrụ mana nke bụ eziokwu na some of them are just passed on. Onwe onye nke m gotara ihe binye si ya ngwa na-emere m akaụntụ before you know it ọsị m ya ji wee pụọ ihe m binyerie ọ ya na-emere m akaụntụ ji wee just fuo like that ma anagharị ya n'ike mmecha akụkọ ahụ ga-adị nnọọ ka ihe mere ihere nwesi oke ma kpọrọ polisi ihe mmere ụgbọ naruo n'oge nji anọ ọnọdụ abalị wee gwa ndị mmadụ ha so nekwa ihe onye na-etu ọkwụrụ na ọ sị na ihe mbirie ka ọ na-emere m akaụntụ mmekwara ka m wee ha pụọ ya ya na ezinụlọ ya mekara onye m ihe mụ na ya kwuru were nkọrọ wereta ezinụlọ ya anya ihe ọbịa na-akọrọ m ụlọ ya ihe na-etu afọ na mama eje polisi na mama akpọrọ ya polisi ma ya emekwa ihe ọbụla ha jiri aka ha gbaa ụgwọ nwanne under this after some months nọ na the guy so many ọ bụ na nkọba akụkọ ya ọ dị too much ndị sigoro ụfọdụ mechaa bechi ya bịa na asị m na biko mgbaghara sị ya ihe mụ na o kwuru nwere mgbe ihe siri m n'imere ihe dị etu a mgbe onye ahụ nwere confess bazi ihe o mere ya na-achịkwa ngwa ọtụtụ ndị mmadụ ga-emejọ gị but they will never know peace unless ị gbaghara o nwere ike ọ bụrụ na imesigo chefuo mana onye a na-ata ya afụfụ tii na ọbịa ya obiko ihe abụ ezumezu so gị na-emedata ọ nwekwara ike na-emekwa gị ya izi onye ọbụla mejọrọ gị owute gị ga-enwe showdown nke ọzọ ọ bụrụ na ọ na-eme gị jee nwekwara ike ọ bụrụ na iwe onye agbara nke ọzọkwa bụ ọ bụrụ na ọ na-eme gị na ịgba mmadụ aka afịa onye ahụ nwere eji ahụ ele ọdamwonda was going up mgbe anyị nwere maka na-akwado ije akwụkwọ ụmụ nwaanyị na-ebugharịsị ahịa mbugharị maka mgbe ahụ anyị bi na of course you know I was not born with golden spoon mgbe anyị bi na Ọnịcha a kind of public compound ọnwụ ịfụ ndị bute ahịa dị iche iche ha ga-eje le na-akwado akwụkwọ asị nwata akwụkwọ na-akwado akwụkwọ ka m bịa ebi ụfọdụ fụ ana m na m akwado n'akwụkwọ m bịa abụghị so ọ dịzie ka ndị mmadụ ọ ga-ala na-echezi ka mgbe mmekọrọ aba ndamachi ije akwụkwọ onye nke asị ngwa mbụ ya onye nke asị ngwa mbụ ya just like that and ndị ọya nwaanyị asị na mbụ ha afịa na ha na-eleta ego etu a ka ọ dịkwu na ndị m dị-agba aka ha na shop so ụmụ ihe ndị a na-eme gị jee gbaa afa ihe na-eme ihe a bụrụ ọgụ maka o nwere ụmụ mmụọ gị na ha so ndị ọrụ ha bụ egosi onye ọbụla na-agọzi gị ma kwuru onye ọbụla na-ekwulu gị ya ihe ndị a na-eme gị jee jụọ ese nwere ike ọnwụ n'iwe onye akpọrọ ọrụ ọ bụrụ na igbu onye na-abụghị ọrụ lọ
nlọ agha abịara mmezu nwanne ya gbaa afa o nwere ike ọ bụrụ na igwe onye akpọrọ ọrụ ọ bụrụ na igwe onye na clairvoyance igwe onye na ma clairvoyance igwe onye na-afụ ụzọ a na-egosi gị ihe na-afụ ya clearly ọ na-eme ka telivishọn ma ọ bụ na nweta ma ịmụ anya nwa ndị nke na-amụ anya abịa yes ma ọ bụ na ị nọ na trance a na-egosi gị ihe ma ọ bụ na igwe onye na-anụ voice dịka Samuel si wee nụ yes I think Samuel na-asa bụ a priest called I think Eli o wee Samuel wee nụ ka akpọrọ afa wee nyekwa onye ntu anya wee sị ya ịkpọrọ m ọsị ya na ya kpọrọkwana ya Samuel nọtụkwa obere n'ụkwa afọ ka akpọrọ ya Samuel onye gwụgwọ onye Eli wee sị ya ịkpụta m oke ịkpọrọ m Eli si ya na ya kpọrọ ya mana mmụọ Chukwu wee gwa Eli si ya o wee gwa nwa dịka experience onye nchụaja wee sị ya ọ bụrụ na okwu akpọ ọgụ ọzọ gị kwube si ya kwube di nwere m na onwe odibo gị na-ege ntị Samuel nọzi okwu akpọ ya ọzọ wee sị kwube di nwere m nwa odibo gị na-ege ntị ị bụrụ onye na-anụ voice ịnụ ka akpọrọ afa gị ozi abịa agwaghị ihe dị etu a likely n'iwe onye akpọrọ ọrụ ị bụkwa onye na-enwe ihe na-akpọ intuition yes intuition perception gị dị very high like o nwere mgbe ọ na-adị eme m ọbụna mgbe ọ na-eme m enwere ike ọ bụrụ onye m na-afọ for a very long time nọgide etu a onye agbata m n'obi ka esi onye na-etu ahụ mụ na ya kara agbado etu ahụ nkwa nnọọ ya abịa ma ọ bịa ozikwana ma ọ bụ na m kwere nkwa na mma agbochi ya ma agba ozikwana onye na-etu a nchechagharị ya n'obi m obere oge onye abịa ọnwa onye ahụ na m nchecha nwere ike within few minutes akụwa na gate ọ bụrụ the person ma ọ bụ na onye abụọ ma ọ bụ na a nọ within few minutes kọọlụ onye abata ịghọtara ya ọ na-eme gị ị mara na ọ dị likely iwe onye akpọrọ mana ị ya agbakwa afọ ile mee double shot then ọ bụkwa na igbe onye na-abụ na-edọkọta etu a mgbe ụfọdụ ifu onwe gị onwe mmụọ na-abịakwute gị ka gị na ya na-akpa nkata ma mmụọ na-egosi gị onwe ya ma onye na-anọkọta etu a ị pụọ na mmụọ eje gosigasị ahụ ọtụtụ ihe na mmụọ ma ọ kpọrọ ụjọ n'ime ọhịa na-egosigasị gị ahịhịa na mgbọrọgwụ ma ọ bụ ahịhịa sị na nke a na-alụ nka nke a na-alụ nka nke a na-alụ nka ọ bụrụ na ngụba sayensị ya ọ dị meni adị nke ọbụla ịlọ ma ọ na-ịlọ ngwa nlọgwụ nleba ahụ yes mana nke bụ ya nwere ịlọchalụ live ụtụtụ chechi from beginning to the end adịrị icheta ya na ọ ga-eme like mụnwa adị m abụ onwe na nlọ sịrị mana onwe ka esi gosi m ụdị ihe dịtụ na nlọ within few months highest ụfọdụ nwere ike ime within weeks ụfọdụ nwere ike ime within 1 week ụfọdụ nwere ike ime within few months and ome that down bụ ihe a mere agwa m dọda m n'obi n'ịlụtara ụlọ ịlọ n'oge dị etu n'ọnya mezụta mana nkịta aka eme ọsọ bụrụ trans ya enwere ike nnọchi ọnọdụ abalị ebe a mee ka nzuo ike efu onwe gị ọ dịka ị pụọ na mmụọ efu ya onye na-eme ka telivishọn ha nwere ike within days and weeks contract ọnọdụ nso na gross material mezu na asụ ọ na so forth ma ọ bụ na ọgwụ onye igbu onye jelu n'ịbụ onye bụ ịpụta ndị mmadụ a na-akwanyere ugwu dịka asị na n'ịbụ nnukwu mmadụ mana ị na-onwe gị anya ịma afụ physical attribute maybe gburu ozu ma ọ bụ ịbụrụ prince ị na-achọwụ nwaanyị ndị mmadụ ji enye gị this kind of honor all because of mmụọ gị ka ikpeazụ mmekwu ụgwọ ọgwa n'igbo onye na-anwe ebi n'ijere ministrị ma ọ bụ n'ijere ebe dibịa akpọọ gị ije ministrị akpọọ gị si gị banye na prayer ministrị isikwa na ministrị nke apụtakwa jekwara na ministrị nke ọjọs ịbịakwa etu ibe gị si bịa ahụ ịnọkwa n'oche azụ abịa kpọpụta gị si ijebe n'ihu oche ihu n'ebe a ka ị kwesịrị ịnọ ma ọ bụ na-abịazizie gozi n'inwel kọl o nwere ike ịnwe na ministrị ma ọkwa n'ije na be dibịa asị gị etuo nnukwu nwaanyị ma ọ bụ nnukwu nwoke kedu ihe ị na-eche ọnyịma ọnụ ihe oge edigo gị ebido ọrụ ma ọ bụ nọpụtara n'afa iche na ka ebido chụwa gị n'afa kedu ihe ị na-eche ịma ọnụ oge gị elugo ọnwa oge ị ga-echeluo a na-eche ka i jiri aka gị bido ọkpọ oku gị
ibidoro na-ebido ịpịawa ya azụ. Ọ bụrụ na ịwụ nwata nwaanyị ọ ya ka eji asị nne na nna mọnịtọ ụmụ o nwere ike mụta nwa mgbe ọ ka na-etolite fụ na nwa nwere kọl bido n'oge na-eme ụdatụ nwa in that direction. Ọ bụrụ na iwu onye omenala na-akpọdebe ihe nso ịmakwa na na-enwe succession plan. Ọ wụrụ ndị ụka rum ịmụọ na each diocese as bishop dị ndụ taa enwere ọda 2-3 people again our potential people a na-consider as the successor of bishop. Anyị ebidola mgbe anyị nọ na seminary na-amonitọ gị o nwere ike ticha fara sef achọrọ ebe anyị postu gị achọrọ ka anya the diocese na-eru ebe ị nọ o nwere ike mere secretary to the bishop ma ọ wee tinye na ebe ị na-arụ lecture na seminary na-amonitọ gị tinye gị ofu chaplaincy gịnị na-ahụ always be a special person na the etu according to that. So ị chọpụta na nwa gị nwere special call bido n'oge na nọọsụ nwa na-abịa nso ka ị nwee ike ịkwadoro ya ka o bido ọrụ a n'oge ịtara anyị na ka ị suppress ya ma ọ na-akpọ ya na-eje ministry ebe a ga-eme deliverance na ụdịna ọgbanje imegide nwatakịrị ahụ ihe emiewu distract ya imegide ịkwa ya je n'ọdị chere ya ji ya je n'ọdị obie ịkwa ya je n'ọdị a mara eji aga krash ọ ga-esikwa be na ọgwụ na otu obe ji ya bata di ga na-echi ya ọrụ n'ala. One of my sister she refused to do her work ọmakọna nwere great call ka bụ oje ministry a na-eyuzi ya mana ka emezie ribosi na ya chọrọ ime dibia nwaanyị ọ na-aṅụ diba a na-apịwa ya asị mana ọ bụrụ na omedo ihe dị n'ụzọ ya udo obi adịrị ya ihe ọ bụla ọ chọrọ nweta. O nwere ụfọdụ nwaanyị bụ na ya na-ebu ọsị na ịbata na ya chọrọ iri dibia bụ na ya nụọ dibia na ya enweta di na-amụ ya maka ọmara ọwụ na obido nzọ oke ya nwa na ndị otu ya ga-akpọtara ya ezigbo nwoke ya nụ ya mana uche nke ya na ọ dịrọ pọsịbụl oche na ọlụwa ministri ọ na-achọkwa ọlụwa ministri esi ọ bụla elu ministri bụ isiokwu na ọkene ezi ndị otu ga-akpọtara onye gị na-eso. Ka anyị kpọọ kaadị anyị ji wee bịa Glo ka anyị bido na Glo 3277217502487228. I repeat 3277217502487228. Let me call for the last time. 3277217502487228. MTN 4360384704. I repeat 4360384704. Let me call MTN for the last time. 4360384704. HF kona na MTN 500 we hear the load here star 3551 hatch. It's here the number. It's here by the hatch. N'ụbọchị taata na aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile anyị ekwubi okwu n'isi ndị niile our viewers all over the world ebe ọ bụ na onye anọ na under the influence of my voice ndị niile bụ ndị akpọrọ mana ha anọbụ n'ihu ọrụ ha wee na-eresi bụ mpịawa azụ dị iche iche ayọ ma ayọ n'isi ha dum ebe ọ bụ na ha nọ ka ha nwee agbamume. Let them be led to whoever that will guide them properly ka ha wee nwee ike nọ n'ihu ọrụ ha maka na ihe nọ n'ihu ọrụ ha bụ so ebe ndụ maka na ihe nọ n'ihu ọrụ ha bụ ebe ha ga-anọ wee achieve great things of life. Ekwubie m okwu na-asị ndị niile ọnọdụ ha ihe ahụ mkpa ha bụ kelo finance ha ga-eji bido ọzọ izogbu ha. Let them be led
to whoever that will be of help to them and guide them, especially upon the chore boss out. Let them be guided properly. Upon on the way go problem, let them come across destiny helpers. Now to work here, in a distance above a barrier, they're onye no under the influence of this voice. Let them receive blessing massively. Now to work here, I did Friday by 9 a.m. This way by Oga one case. No time in Sari and I don't know. Audio guy Friday. Friday, yes.